look when you have watching. I'm not ready for to shout here. So here, me again. But today, I can do it. Not like again evil. Oh, they weird. Hello, Toga. Okay, when some weights, Butibu. God will take the example of Igbo, you mean, Obri. Who may work interview? Oh, you engage with Emanani Torube kwege but away China gave ya say pastor ese magase ngakwe delete ya na Facebook. Nganiru. Aya de si who of mage prostrate nwa achukwu. Nde nwola na nde ola na compound na mmadụ na abroad agwa mmadụ nọ na abroad nọ n'ụlọ akwa ya. Abroad. Ebe ka ọ Lagos State. Okay. Aha. Chinaza Ezike Favor. Ede afọ ole? 23 years. Iji ụmụ ole? Amụbara m nwa. Gịnị ka ị na-arụ? M bụ a receptionist na hotel. Ka ị nụrụ ọ ga-emeghe short time ka ọ ga-emeghe long time? But I had a short time. All day break. Okay, but I love it. It's about today. Okay. Sanga gane. Chinaza Ezike Favor. Ezike Favor. Onye na-arụ nke emeghe day break. Eburubago. Eburubada till dawn. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Mpaga na mmaga ha dị ndụ? Mama ngwo mana mpaga dị ndụ. Mmaga ụmụọna? Ndọnụ. Gịnị gburu mmaga? Afro kwa mi anya mpere mpe mgbe ahụ. Ewe mmaga mmaga. Ewe ndọnna. Yes, sir. Orphanage, motherless daughter. Nwane enweghị na-amaghị nne. Ị nọrọ otu iji ahụ ndị mmụọ? Mba. Onye mmụọ gbala gị aka ntị mbụ? Mba. O nwere onye egbe eluigwe gbagburule n'ụlọ unu? Mba. O tọrọ gbagbule mmadụ n'ụlọ unu mbụ? Nwoke ka nwaanyị? Nwoke, ọnkụ m. Okay, nwanne mpa gị. O tọrọ gbagburu ya anwụọ? Family of Ngande otoro gbagburu ya anwụọ. Botoro gbagburu ya nwere ihe o kwuru tupu ya la anwụ? Ọ dị arụ. Amarakwa m na otoro gbagburu ya mana ọ dị arụ. Ọ na otoro na-agbagbu onye dị arụ na? O kwuru gịnị? Ọ si dadi m ka ọ gbaghara ya na ọ dị sorry n'ihe ọ na-eme. Ọkama na unu ji ntị unu na-anị ya nwụsị otoro ọ gbagburu mmadụ na family. Ọ dị very important gị mara nka. Otoro ji agbagbu mmadụ anwụ egbe eluigwe na-ele mmadụ taa gbuo ya n'ụlọ ya. Unu adịrị agwa inweta such a family gị mara that na family ahụ ihe ọbụla ị gara adị aga ime gị edere careful. That is the truth. Otu anwụ anọ na-aga ebe ele ya ị ga-adị careful kọsi iji ya gwa egwuregwu tụrụ agbagbu oge. Nne m ije eyi pant? M na-eyi pant. Pant ole ka ị na-eyi? M na-echenji pant na nsa arụ chenji pant.
ị gagidele n'ụzọ nwoke akọghị aka n'Otele mba o ndị papa ha je megị mba o te nọ na village ugbu a atala gị n'ime ọhịa mbụ hey mba ose ọ gbala gị n'ike mbụ daddy m agbatugo m ose n'ike mbụ oke mpa gị ji aka ya kwee gị n'ike wee gị oso n'ime nwa gbara oso n'Otele ebe isi anyụ amamịrị ka ọ na-azụ ike na ha ncha ihe ma bụ na ose na-ekpo m ele nga ofe siri gị deme gị gbaa gị dị ose ọwụ front ka ọwụ back oke ọ jidere gị rọk gbuo gị were ose na-akọnye gị n'ime Otele mba m chọọ ịgba ọsọ ya awụzie ya ya eme gịnị m chọọ ịgba ọsọ ya awụọ dị ose oke ị chọrọ ịgba ọsọ ya ejide gị wụọ dị ose n'Otele gị ike oso banye mpa gịnị ka ị mere eji chọrọ ịgba gị ose nso nwoke wee pụọ apụ nso nwoke wee pụọ apụ iso nwoke pụọ ya ejide gị abatọrọ m n'oge ị pụọ ugbu a ị mụtala ka esi abata n'oge ele mgbe ijizi abata 7 or 8 o'clock ị ka na-abata late na mba ọ gwara ya si anyị bata 7 or anyị bata 8 ịnyala nshi n'ọhịa mbụ enyi nwanshi n'ọhịa ele ihe ị na-eme iji laa ya left and right ka eji abata nga ahụ ga-esopụrụ enyi nwanshi m na-enegharị anya m anyụ del nshi nshi gị o ji evu ivu ọ dipendi dịka ndị ịnyụọla nshi ọ na-awa anyụ nwa ga-enyu ebe gị nyu ebe gị nyu ebe before nshi adị complete ga-ebili efuma 3 places mba ụmụ nwoke ole tarala gị 4 aha ha ihe mechitezikwa ha ncha o mana aka nchetara ofu onye ka ebu n'onye ma eme Delta steeti ka ọkara ata gị bụ ugbu a mba aha ya Kingsley ele ihe mere ichefu aha onye nke ịhụ ebe ichefule ndị ọzọ ọ ma eme ọfụma ndị m hụrụ ya n'anya nke ukwuu ọ mere ma na ị hụrụ ya n'anya ka ihe ji apụkwa na ya onye nwere apụrụ m ya ele otu o si emeghe gị ihe iji sọ ma eme ihe ya dị odi gbagote tele Rosanna ese elekwana ihe a na-akpọ chika ekwe hụrụ ọchọ m ịba mba m not ready for to shout here so ihe ya mere gịnị ọ butere ibu nna like nke ndị buru ibu na like gịnị ivuru ivu odegwu ya ele otu ọ ga-aha ọ ga-enwetụ weight mbute ibu gaa wetakodo example of ibu imi nere o buru ibu onweghị ihe m ga-eji wee mee example mana ịmago cucumber size ọha ka aka odo eji asụ n'ikwe ọmalụcho na aka odo buru ibu just ka ọ gbatụ agba nwee weight
Tako telegishi gero again no. So ntakram when the hona agago now. Brangata koshkremese. I'm here for if over a size. Over a Egaraga where meet the mechanic how big is shock or shock motor waffle. How big is shock or spring a shock motor for us? A way I know the lady. One bingo. Here for three, I'm gonna wait. I'm gonna size auto iron. Igbo iji amụ the boy emega wet lift auto. Branga bia kwam si here bribum koraga aka. Aswara. That means work a bit. You sometimes what you think important before get a lot to give one test of a man. Because some we can get loan name when get that size H or na. Give 1 euro. And that is the truth. And that is the truth. So if we are not yet up the wicked. Where I'm working be mamu and make amu Otele exercise. It's amu BBL. My bingo. Here brief overweight. Otogega was scale to amu. Otelega was scale to amu among weight amu. When you tell you age weight amu, my bingo. I beg give me cold water. Here got weight. Got the board, the Nigerian instances so for evil. Cucumber size. Do telega we and then they regard a measure scale. I on auto traffic. I thought you hear my bingo. My bingo. Who say when handing on a village, ma? Look where on your here and I yet when. Kwano se when handle my otono no my ishi. Otehuri ana ihuri ya de kanani ano. Amo kumi ana ye ohun wo ke ga fete ye le ya na zip am. O de mad here. Tihuru yi kana ge nyuma mamre ge maso nyo. Onye ge size amo. Onye mu buru le ga take KDP ngam kwoto le ga agbaga egwu. Heavyweight. Heavyweight. Bam Otele ga wo ihe je measure size am. Again, you know the queenity. Sir? Again, you know good that you get some sa on amo. Sorry, sir. Mama can miss me. A my kitchen me. A mom, oh, knock at them, baby, do maybe, oh, ye by me, maybe. About name or it's a bowling on Amu, who get me when not, like a bapa rocko, Amu Glover. Both the lega will glove, edge check his arm. Genotype or A. Blood group again. B positive. One number in one do come on one. Pomani and a phone. One number again, I got told time online from here henceforth. One number again, Honda Mugu, Amu BBL, Lega Hotamake, Ega Homo or Waros on Epa, quit illegal cake, Amu will create a political campaign manager. Prange Magrama could tell Amu when I wait. Amu a breed. Boy, your number 081 6384 6009. It's all gonna 081 384 6009. Okay. Okay, Polia. Okay, Ega Hamu will wait. How can you get our WhatsApp now? How can you get Marvin? Tigram, no home machine day, not a village, eh? Oh no, Hyundai no village. Okay, Hyundai no village. Hey! No, na me where I'm working na. Where I'm about them on a village. What's the like otram? Hi. Eme home here, madam. Eme home I'm working here, madam. Gamfilu so old kai mega. A great woman macao. My boy had totram na cotton or toya brain bam bam. Don't list on amum. Mam na sama humanity mommy of Fugamof. Mammy, I'm here Fugamof. Thank you. Mam saw pens, I carry.